Chinaza Adibu Otibani Jale Alusi Sirike Alusi Karata Otibani Jale Alusi Nenye Okawele Otibabu Okalusi Ijale Munya Alusi Otibabu Okalusi Ijale Munya Alusi Kedumwane Kumakagao Otibani Jale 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 Mwana kuwaro Otibani jale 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 Kedumwane kumaka yo Otibani jale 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 Mwana kuwaro Otibani jale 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 Ogwefi Eze-Ana Ugochi tubelu no rifite Akaji ofo Otibani jale okalusi Akwesi no Otibani jale mwong Alusi nebuli elu mwong Alusi ne-eweta ọma Alusi ọganiru mmọnwụ Alusi na-akụ mbamba Otibani jele mmọnwụ Alusi na-eji igbo ejoru na-eweta mbuli elu Otibani jele nnekwu mmọnwụ Eze-Ana Ugochi tubelu si mụ kwuchalụ gịnị bụ oke mmọnwụ Otibani jele Alusi sirike, alusi karata Otibani jale Alusi nenye okawele Otibabu okalusi Ijale munya alusi Otibabu okalusi Ijale munya alusi Kedumwane kumakagao Otibani jale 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 Mwana kuwaro Otibani jale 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 Kedumwane kumakagao Good morning, viewers all over the world. Every no kita begu si Chinaza Adibu TV Mona Temple. Yes. For some of you that are seeing me for the first time, Momo Gwefi Eze-Ana Ugochi tubenori vite. Momepo maka jibo. No bochita, no gawan ke isiokwu. Isiokwu anyị ji wee bịa bụ financial freedom and how to be successful, part 2. But before I dive into today's lecture, Echefuna, we are in the month of April. Our group rituals for the month is still ongoing. You can still join us anywhere you are all over the world. N'isi ụtụtụ ejegorim na temple chụọ aja gọọ for kwubi okwu n'isi nri na-esonyela anyị nọ nke ọnwa. Anyị ga-emegide etu a wee ruo na ọnwa ọgwụba. Echefuna na anyị nwere 4 days program iji wee chịkọta ya. Yes. Now, 4 days program nwere ike isonyela anyị ebe ọbụla na all over the world. Ọ bụkwa na chọrọ ịbịa physical for retreat, seminar, restoration, lighting up the candle, petitioning, na ịchụ aja dị iche iche na saraka dị iche iche. All programs anyị ga-enwe prophetic ministration ya. A ga-enwekwazi free consultations ya as spirit leads. So ọ bụrụ na ị chọrọ ka anyị bịa ka anyị kọwara gị gbaa gị ume gwa gị ọtụtụ ihe ị kwesịrị ịma na ndụ a, because dịka m si ekwube, what you don't know remains a mystery to you and not to all. Ọ bụrụ na ị dịrọ knowledgeable, you will a slave, but ị dị knowledgeable, understand how things work, you will master. So ọ bụrụ na ị chọrọ isonye ya bụ group prayer, he ga-eme forward ya 3 prayer requests. You may token donation to the account number. Then isonye ya. But say ọkwade ya no physical, but say ya bịa iwota prayer request gị. At the end of the program, I go on all those petitions. So ọ bụrụ na ị dị interested isonye ya, ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị family ebe, ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a, ihe anụta. Chat them na WhatsApp number 0805-7837-672 or 0813-8243-871. Na anyị na screen gị ga-afụ nọmba mbọ ọ nọmba ị ga-eji nweta. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa taa. Nkụzi anyị ji bịa taa bụ financial freedom and how to be successful part 2. Yesterday anyị kwuru gbasara part 1 ya. Ebe anyị kọwara gị the principles that is behind success. I go the principles behind finances. Etu ị ga-esi wee mee ọ bụrụ na ị chọrọ ka
gị na agamniru mmụọ na-afụ gbasara akụ na ụba mọmụ dị na mma. The principle wee gwa gị na he who does not plan is planning to fail. Gwakwa gị na-enwere ihe a na-akpọ prudent management in your finances. Don't spend because of others they spend, but spend there according to your earning. And gwa gị gbaa mbọ ka ị nwee ike ka ị na-enwe savings at least 40% of your earning for the month as savings. Ọ ga-enyere gị aka as absorber. Don't carry burden you cannot carry. Relatives will come in and everybody will be coming. Everybody wants you to carry the problem. No. Just see, at the time of hibernating in life, on what a problem you problem carried again, you can never survive it. So that period of hibernating of maybe years of let nobody disturb me. But make sure that even family members, everybody should not disturb you. You are building that money you are saving it to establish in a way something that will increase your earning. Because individually, when they earn any amount of money monthly, it will cost you when they earn millions monthly. So at your beginning, that beginning stage, make sure you cut to your code according to available material, and make sure that you don't spend it unnecessarily. Then, overall friendship, more lifestyle, they better way say spend, they cut them, you don't need them. This period of hibernating, about time, you where Chico will where say the goals. I cover there. Then, I actually focus start about the other aspect of success, because success include successful whatever you are doing. It could be successful in business management, it could be successful in business or lifestyle in general. Then today, I focus on based on messages. Somebody chatted me, a lady chatted me yesterday. Some neamaro, no, the casting you were abon the yamanuzidi. See what problem? Or some na the here you have the name autotune the mother bagori afa. Yes, now we are you were abon or manudi. So now we get 2 places. Now we're not sure can confirm one from me. Ma or is you where they come. When I call and whatever that is your EU, you have the ability to change it. It no what to shock or drag it to a drag. Where's your game at all? You are your Wesem na Niano Godi 3 times. Yanodi, Yanata, Yanodi, Yanata, Yanodi, Yanata. Once you create exactly analyzing each failed marriage 3 times, can you hear with the problem? Also, me here chapter and hear with the problem, but men of nowadays shall they turn woman into slavery. You tell well, do your own business in name, or so no, near full housewife. Now, or say na here me the first one, but the man had a queer poapo. Every time naturally, the man has no answer permission before poor. And they are like the life for so no, you don't want a problem. You're not was any ablo slave here. No, di na munye can have equal right in this thing called union marriage. Because of the equal the man and control like that. Yes, actually where they go na business there, they are not permission. They are like they have. So because now in the ego guy, so no one can the marriage will crash at the first one. Whereas you have at the second one. The second one na the man. So look here now the shop. So now manage one of the shop. Man, the man plays the under salary. Yes. The man they go to everything over or may all the backup jamachon. Mana nenye salary of 50K. He will just take home cabo, pocket boarding chaos or joy in the behavior or whatever. Or say mana no na was in a shop. Both for the I just can borrow some certain money at the actual account for it. Therefore, MS balance is the account, you cannot short.
Mana some of this money wụkwa ego ya ji maybe na ya fụrụ mmadụ dashia mmadụ ego ma ọ na mmadụ ibe ya bịa gwa ya nke ya dashia ego. So mana all those money na ya natara permission anyway. So di na-ewe iwe that na before wepụ ego na shop na ọ ga na-eme akaụntụ. Na ọ bụla si na ego ihe o jigoro ori n'ọnụ, mana ọ bụrụ ha na nke o ji ma ọgụ na ya nata permission. Ya wee na-afụtazi ekere ụdị mmadụ eji dị ha, ọ ya bụzi slave or ya bụzi sex girl. So ya na-enwe problem on that. So nke a wee gbasa ya baje na the third one ya bra kịta gbasara ihe ya na-agwa m ihe a. Always na that third one bụ that the man of the too strict in a way that girlfriend there cannot even visit the house. Often the only nke say I don't want the relationship with this person. So ọ na-emezi unless na onye di approve. And then sometimes onye ya di approve nwere ike ya bụrụ onye ya like cha. So yeah, the man na-enwe problem. But the bottom line ihe niile ya ghọtara ihe niile abụ na men of nowadays are already ha na like ịtọrọ nwaanyị into slavery. Na wee sị na ọ bụrụ ụdị ihe a ka ya chọrọ na di na nwunye wee kwụọ right ka ọ bụ, and na di nwere ike mgbe ụfọdụ ọchị ime ụfọdụ ihe na ọ ya abịa gwa ya. Ịghọtala example na oge di ejelo ile mepe another branch ya dị ya kpọrọ maka ya, ma oge di eji ego a nọrọ gwara maka ya. So mana di ya achọ ka ọ mmadụ nke ya nwa chọrọ ime before akpa before ya nwa eme. So ya na-afụta ya na ihe a bụrụ ihe o kwesịrị ịbụ. So finally ya na-agwazi di ya na o kwesịrị ime, and sometimes they join a phone with and rest of them. So all those things we hear na-ebutere problem. Finally the marriage will crash. So na nyanwa na onwe ya adịgo kwuti fed up. Na nyanwa na onwe wee bido na-eche na ihe a agwara ya na ihe onwe ya bụ na ọma anụ di bụ eziokwu. Maka ihe wee sị okay, out of this marriage isi crash now, o nwere ihe ọ ghọtara n'ime. Ọ sị na ihe ọ ghọtara n'ime ya bụ na men of nowadays chọrọ ụmụ nwaanyị ya bụ slave to them. And ọ bụrụ ihe ya chọrọ. Wee sị okay, na my own advice m na-enye ya based on ihe ọkụ na ọkọrọ bụ na ihe ọ na-ediri iche ji bụ attitude. Na-enwere attitude ndị feminism, nwa attitude ndị chọrọ ịnọ na be di. Ịghọtara ya? Na ọ bụrụ na actually na ọ chọrọ ịnụ ihe a na-akpọ ịbụ nwunye, na ọ ga-adị ready total submission. Total submission. Maka na nwa ewu kuntunata na ọnwụta nne ya ala. Mana ọ bụrụ na gị na nwoke gị na-ebi n'ụlọ na-ama aka, then na-ama aka ka onye ga-achị ịma na ọgụ nwa ya lose. Unless na ị nụtara nwoke ọ bụ na ọgụ nwa ọ breadwinner, ntị ọ dịkwa. Ọ bụrụ na ị nụtara nwoke ọ bụrụ na ọgụ nwa bụ nwaanyị bụ the breadwinner, then some men enwere usu enwere ọnụ. At that point some men nwere ike decide ka ọ bụrụ gị na-achị maka na ọ gị na-efidi ya, ọ bụrụ na igotara ihe esi n'ụlọ na ama eri. Mana when a man bụ nwoke kwụrụ ụkwụ ya na-abụ bụrụ onye na-provide ihe niile, everything you need to provide it, ya bụ totally housewife, I can tell you na the man ahụ efuru na be gị na onye nwa bụ Chukwu gị. Ntị ọ dịkwa, onye nwa bụ Chukwu gị. Maka na nye anyị tata ndị nke ụbọchị anyị ọ n'aka nyanwụ nwaanyị ka Chineke ji provide ihe niile ya needs. So ọ Chukwu nke ọ. Now ọ bụrụzie na gị nwa na onwe gị decide as a woman na ị chọrọ ịdị submissive to your husband, the man nwere problem. O nwere format eji ya anụ di na nwunye, nwere format. Na ọ mara etu nke isikwara na nke ndị a enwere ike nke ndị yi na-enwomi na nwoke na nwaanyị na-ebu ụzọ atụ alụ nke ọbụla chọrọ nwaanyị ọ na-eme mgbasa ya ka o ji abata. O nwere ike ọnwụ na nwaanyị ahụ bụ nne nwa with the brain behind the family. So gị nwa na onwe gị bụzi full housewife, ị na-achọ ka ọ bụrụ etu a nwaanyị a si coordinate the man ka ị ga-esi na-eme. Moreover, ọ bụrụ na ị chọrọ ka ị balance ya power gị na di gị, ogori mara obi dị ọ dịka oji ọgwụ jide ya, ị ga-ebugoro ụzọ rube isi. Maka na asị na irube isi ka ịchụ aja mma. Irubere isi ịmụọ dị man ka amụrụ akwụkwọ, ị mara oge obi dị ya mma, mara ụdị ihe ọ na-achọ, ibe ndị area down ifu na at the end of the day na ọ ga na-correct ya na agaghị ya. Mana ọ bụrụ na gị nwa na onwe gị bụ na ihe ndị ahụ ọ si ga-eme na aka ị na-eme,
onwere ka ị ga-esi wee control ya, onwere ka ị ga-esi wee nwee input. Mana ọ bụrụ ụzọ mara ihe ị kwesịrị ime, na-eme ihe ị kwesịrị ime, na-erubere isi. So ihe nkọwarị ya bụ na ihe ọ kwesịrị ime bụ na onwere iyi ụwa a na-eje ọrụ iyi ụwa ọbụla a na-arụ ya, na ọrụ iyi ụwa a na-arụ ya onye ọ ga-eji onye kwughasịa ebido taa na ya ga na-erube nwoke isi, na ọ bụ na Chineke gọzie nye ya another opportunity, the fourth opportunity, na ọ baa na be nwoke na ọ ya eme gịnị, ọgbarụka ute rubere nwoke ahụ isi, na-asọpụrụ nwoke ahụ dịka nna ya ukwu. Mgbe gboo ihe nwaanyị na-akpọ di ya bụ nna m, my lord, ifukwa n'aka Sarah, my lord. Mgbe ahụ ka nwaanyị na-erube isi, mana ụka bịara mebie ihe niile. Onye ka nne ekwu anụmasị ndị ụka na kọlchọ ụnụ bịa ka mebiere anyị ihe. Kịta nwaanyị na-akpọzi di ya bebi. Hello, maka ya obebi nwatakịrị ka na-aṅụ ada eko n'aka. Mgbe abanye na-akpọ nwoke ụdị afa dị etu a, ịfụ na a na-ebili tụrụ ya. Mana mgbe anyị ya kpọọ nna anyị in words and in attitude, in action, ị na-akwanyere ugwu dịka di nwere onye nwe ụlọ. Onwere nwoke ọbụla ị na-akwanyere ugwu na ọsịgụ nọrọ anị nọrọ ana, ọsịgụ kwụrụ ọtọ ama avalị ugwu. Mana ndị feminism bịa kụziere gị na dị gị mawa aka, gịwa dị gị mawa aka, gịnwa onye ya ebe akwa gịnwa, onye ya anabe nna ya bụ gịnwa. Ị ghọtara ya? Onwere ihe nwoke alụzu. So ọ bụrụ na ị chọrọ ịdị chọrọ ịdị successful in your life as a woman, learn how to be successful. Ihe ọbụla abụrụ ihe ọbụla ihe mmụọ. So onwere ihe ụwa ọbụla mmadụ ga-alụrụ ma ọ bụrụ na gị nwee jide aka gị gbanwee ọnọdụ and your thinking and mentality. Ichenjigana ya mentality and your thinking. Therefore, na ị ga-ebido think gbazi ya right. Mara na nwoke bụ the head. Ị think bụ etu efo na ị ga-abazi na be nwoke ịnọdụ. Gịnị ya ama esezi maka na iji aka gbanwere onwe gị ya thinking. Ọ ya ka m ji asị ndị mmadụ ihe na-eme bụ ihe ụwa reversal. You must know ihe bụ problem, then reverse ya onwe gị. Mana ọ bụrụ na ịbụbọ ya abụbọ, no. Unless ịchọ ihe ịbụbọ ya ma na ịbụbọ ya, ịdịshọ na ịchọgo ka old things pass ya wee change your mindset gị. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ọ bụ na ịchọ ka agbara gị family eme, chat m na WhatsApp. Na WhatsApp number bụ 08057837672 or 08138243871. Ị na-anya na screen ị ga-afụ numbers ndị a mkpọrọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe na-asị ka mmadụ niile ndị nụrụ okwu a tinye ya n'ọlụ, ka e site n'okwu atọ ọtụtụ ndị mmadụ na-abụ. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ka emesịa.